We have Igbo language. Our topic says Igbo auxiliary verb for reason G. In Igbo, you call it Enyemaka Ngwaa. We have learnt about the two main auxiliary verbs like ga and na. Let's continue. English Igbo. Reason, you call it G in Igbo. Why do we do it? Gịnị ka anyị ji eme ya? Why did we do it? Gịnị ka anyị jiri mee ya? Here, jiri is in past tense because did is in past tense. Why is it done? Gịnị ka eji eme ya? This is why he did it. Ya ka o jiri mee ya. Jiri here is in past tense. Why did he go with it? Gịnị mere o dash were ya laa? Remember, this were is the main verb. Now, from the bracket, select one auxiliary verb to fit in here. Remember, it is in past tense. It must be verb that is in past tense. Jiri is in past tense. If you say, Gịnị mere o jiri were ya laa? Ọ dị mma. That is why we did it. Ya ka anyị dash mee ya. Can you say ya ka anyị jiri mee ya? Ka ọ ga-abụ ya ka anyị ji mee ya? Remember, two of them are in past tense. Why do we eat? Gịnị ka anyị dash eri nri? Why do we eat? Gịnị ka anyị dash eri nri? Can we say gịnị ka anyị jiri eri nri or gịnị ka anyị ji eri nri? Here is not in past tense, this one. Ya na tụsara anyị ihe ozizi a, biko ụmụnne m, ka ndị ọzọ na-ahụ ya ma na-esonyekwara anyị na Rejoice Chinwendu TV. Ka emesịa.